Ụmụnne na ụmụnna m ele ụtọ nọrọ unu nwekwa echi ha nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụmo eyi marakwa n'ihe dị iche na omenala na ndị dibịa ọjọọ. Awụ m onye na-eme ihe eze nwaanyị, awụ m Christian, amaara m ntọala dịka that knowledge my grandfather ji pass ya me. Ọ ya ka m na-agbapụta usoro unu. Adị m opportuned ịnụrụ from an innocent man mara eziokwu. Now, ka abịa n'okwu m. A lot of families today agbarịala na church a na-ekwedali family deliverance. Ya ka Chineke anaghị anụ. E nwere ezinụlọ ha ji ụgwọ arịrịọ. Ndị mgbegbu ahụ ha agaghị ahụ church mana ha maara ihe omimi, ha maara eziokwu. Ikekwe nwere oke family shi kpagide family, kpagide ha ewere iwe onye aka ya dị ọcha na-enweghị ụzọ o shiri megide n'ihi na a na-akpagbu ya. Ya ekwu okwu ọjọọ n'isi ezinụlọ ahụ, generations after generations ebido sọfawa ya. Ụdịrị ndị dị otu a ga-agba ha na-agbagharị na chọọchị, a na-agbagharị mana nna ha dị ndụ maara nke wee eziokwu na nna ha megidere famili, ọ nara famili ala ha n'ike, ọ egburu famili dị taa kekeke dị ọkpara mara n'aka egbuo ya narị ala n'ike tupu ya ekwubi ume, ya ekwubi okwu n'isi ezinụlọ ahụ. Elo nsogbu dị ka mmapụ igbu oge ọnụ. Anọ m otu nwanne anyị nwaanyị na di ya akpọ m si m nwaanyị mba nnọọ akpọ ugele. Ọ gịnị ka ọ na-ebe? Ọ ya ka m bịara treat ebe a taa. Adị ama ama ọbịa n'ụzọ gị hapụ ị na-agba kpọka. E nwere ọgụ ime mmụọ, nwa ọgụ dịra mmadụ. E nwere ọgụ ị na-ekwesịghị ịlụ entirely na-awụghị ọgụ gị. Hapụrụ ya ndị nwa ọgụ ka ha lụọ. Ifu na ekpere ị na-ekpe ekpe as a Christian, ekpere ị na-ekpe ekpe wogu ka ị na-ajụ. Sometimes ị ga-anọ n'ekpere gị sị Chineke nna eze ndeze obi n'igwe ike n'onwe ya amụma amasị o nweghị chika gị n'eluigwe n'elu ụwa naanị gị na-achị achị. Lụọra m onye dị otu a na-akpagide m. Oge ka ị na-ajụ elo n'elu akwa nwaanyị be m na-ebe ebe kekekeke ya wee kọwara m na mmiri eriele ha nwaanyị mba nnọọ na arịrị erigbuola ha nwaanyị na-ebe nsọ gịnị. Ya sị na di ya wụ ọkpara na ya na di ya mụọkwala n'ụmụaka. Ha enweghị ala mana e nwere ala ha ji kporo ala ha wụ ala ha the only hope. Mana otu ala ahụ si wụrụ ala ha wụ na nna die grandfather die mgbe ọ dị ndụ na-agba nke ha ọgụ dara na village ha. Nwamma onye kwesịrị ịpụta lụọ ọgụ ahụ agba ọsọ ndụ chịrị ụmụ ya chịrị ezinụlọ ya ha agba ọsọ gbaa zọrọ ndụ ha gbalaga. Na ọwụ nna die kwụdere n'ihi na ọ nwoke shiri ike a na-atụ ụjọ, a na-asọpụrụ, kwụshi ike na ya agaghị agba ọsọ n'obodo ya, na ya ewela nọ na ọwala ka ebe a ka mụrụ ya, na ya gakwana ha arụ ndụ obodo ha dị captured. Ya aga ọgụ ahụ lụgide ọgụ ahụ lụgo ọgụ ahụ nwee mmeri na ọgụ ahụ ebe ya lụgbuo. After some time ndị gbara ọsọ ọgụ bidoro lọghachitawa. Ka ha lọghachitara, ofu nwoke a maara na ọ ya nwa kacha nwa ala n'obodo ha na ala the man dị too much alọta si na ebe ọ lụrụ ya gbara ọsọ ndụ ọ nụrụ lụọ ọgụ ya na ya abụọ kwesịrị ịlụ asụ ụmụ okoro obodo na ihe kele o mere na ya agaghị echefu ya. O mee ya gbaracha ọsọ nwa ebe ya ga-alọta na dị afọ na ya na ezinụlọ ha na ya chọrọ ịhụ ha. Ọ sị nna die abịa wite ezinụlọ ya. This man akpọ ezinụlọ ke ya ndị dị ndụ mgbe ahụ sị ha na ha lekwa ala nọ, lekwa egbokogbo ala nọ na ya na-ewere na-ekele this man ya wụ nna die na ya ji etinye aka n'obi ya jiri ekele ya fọ ịkwụrụ lụọ ọgụ dịra ya ọgbagha ọsọ fọ n'ihi ya na ya na-ewere ala na-enye ya atụcharịa gwawa ụmụ ya datna mana ndụ mana ọnwụ mana ndụ na onye anakwala ha ala na enwekwala ụmụ ya ngalugbo ya na-elege ha ma ụmụ ya ndị ke na ugbo elege ya ma generations to come na onye anakwala this man na ezinụlọ ya ala na ihe n'ụwa ala ya ejiri kelee ya na ọgụ ruru ya ọgụ ya ọ lụrụ ya. Generations nọ mgbe ahụ eme amen ha ekele ya no problem. Nwa ya na ibe sịga ala wụgị ha rute ruo mgbe nna di ya nwụrụ. Ugbu a na di ya ụdị ọkpara ala ha agbana ya n'aka na ụmụ that man abịa werezi ala anọ ntara n'ike bido warawa ya mawa begon nara ha ala na aga ala polisi na aga ala enwe ha na-ekwute n'ihi na ha eji ha ego
mana ha ji ego na-enwebeghị ha na-emebe na-enwebeghị ụzụkọ ego akwa ha na-ebebe na-ekpele n'obodo ndị obodo si na ọ bụrụ ala nọ na aka ha anụ na ya na lekwa onye nwe ala lekwekwe n'otu ala shiwụrụ ala ya na ha ewepụ aka n'ala ahụ ha anụghị n'ihi ha ji ego. Now few elders nakwa agba akaebe si na ebe ọbụla akpọrọ ha mana polisi mana amị na a ga-ebi a witness na ọwụ nna nna unu werere ala nọ nye this family nye this man o jiri kelee ya ọ nara ya n'ike o jiri ekele ya si ewere for ọgụ ọ lụrụ ya na ha wepụ aka na ụdị ala ahụ akwesịghị ka adọ ya adọ. Yes, ndị ahụ anọchi ike n'ala in fact ewerela ala ama na bego erewere ndị a na-ere bidere ndị a na-ebida nwaanyị a ya ebewe na ọ wee ebe okwu na ugbu a ya sị m nwaanyị mba nọ na m kwutetara okwu ihe gbasara ihe a ga-eme n'ala jụọ oge or something na mmiri na-eri ya na di ya na gịnị ka ha ga-eme. M si ya nne m gee ntị now ihe m gwara ya bụ ihe m na-abịakwa ịgwa di onwe gị lege m anya now ịdị very very careful. Enwere onye na-aga ala nna nna gị nyere enwe onye nnaga ala enyere nna nna gị toro ntị ala ihe m na-agwa unu ihe m witnessịrị ebe a gwara ya ndị a gwara o bukwere mkpamkpa ihe bụjarịrị n'ụdị o kwesịrị mgbe mmiri nọ n'elu ya bido zowe. Yes, n'ihi na okwu nkwụsị ihe mere nwa ugo ka nwa egbe ji mụrụ akụ ma gaa n'ihu si ya nwaanyị ọma ya sị gị na di gị ọnọkwa nga ya sị gaa na m ntị ọfụma ọfụma now gị zụta aroma Shinap original one Shinap gị zụta agba ilu 7 gị kwere aja ili onye nyere ala anya ala wuke ya onye nyere ala kpa ya kpe aha si elekwa ala nwere wụkwana nna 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 gị ma ịkọtazi ebe eliri ala ahụ mara nna gị na ka ọ wogidere ala bifo ya awa oke gị gaa n'ili nna gị ga-ekweta aja gị kpọọ ụmụ nwoke ndị ahụ ndị edas ndị ahụ bi ya ga witness sị gị ebe ọbụla ị kpọrọ ha na ha ga-abịa gbara gị aka ebe na ala na ọwa ala nna gị na ọwa ala unu by gift. Gị kpọọ ha rịọ ha sị ha biko na ha duga gị na ị chọrọ ịga jụọ ogu n'ala ahụ n'ike polisi na amị adịghị gị ọwụ na ha ekwere duga gị ụfọdụ nwere ike sị mba na because ndị ka eji ego na ha agaghị aga ha achọghị ịga ịgawa n'ala ahụ achọ you can still do it alone mana ọwụ na ha ekwere duga gị fine ala ahụ n'aka hụrụ ya aja ya n'aka gị chịrị agba ilu bitter kola 7 n'aka nri ha nwawu ndị deda ha ejide dat mmanya ọkụ ahụ ha nwa jide ya onye ọbụla ga-agbara ụkwụ ala gbachie ụkwụ ọtọ gbara ụkwụrụ n'ala ahụ na ụkwụ oghe gị fesi ala ahụ gị bido jụwa ogu owe ogu gịnị ka ị ga-ajụ ị ga-aga straight to the point emekwele nna nna m gị ikwu gị sị nna nna m no that is not a name. Gị rute ebe ahụ gị sị Chineke bi n'eluigwe bi n'igwe na ha ibiri ebe a wụ na biko ka onye nwe ọgụ a were ọgụ alụọ for example na ihe n'ụwa ala Maazị Ọsọndụ na-enweghị onye ya na Maazị Ọsọndụ dụga ala na ihe n'ụwa ala Maazị Ọsọndụ n'oge nke ha o ruo mgbe ọsọ gbara n'ihi na enwere ọgụ riri isi mmadụ dị ọtụtụ Maazị Ọsọndụ akpọrọ ezinụlọ ya gbaa ọsọ ndụ na ọnwụ nna gị ike dị n'obi nọgidesiri ike lụọ ọgụ a lụsị ndị iro lụọ ọgụ dịra Maazị Ọsọndụ na ọnwụ nna gị ike dị n'obi lụrụ ọgụ a lụta ya dịka ọ lụchakwara n'ọgụ ahụ merie n'ọgụ ahụ enweghị mgbe ọ ghara ala n'aka na ya lụtara ya n'ọgụ na ala n'oke ya n'ike na akpọ mba ọ lụchara ọgụ ahụ Maazị Ọsọndụ akpọrọ ezinụlọ ya lọta dịka ọgụ bere legidezie ya si n'ebe nna gị wụ Maazị ike dị n'obi lụrụ ọgụ dịra ya lụọ ya mezie ala ya na nkwụ ya na ụkwa ya onye iro ewereghị ya n'ọdị na alụtara ya n'ọgụ na ebe ọ nọrọ lụọ ọgụ a dịrị gị na ya abụọ ya akpa ezinụlọ ya kpakwana ezinụlọ Maazị ike dị n'obi wụkwana nna nna gị na ya werere ala nọ nye ike dị n'obi ụcha ya ya ejiri kelee ya na ebe ọ lụrụ ọgụ dịrị ya na ya abụọ ọ lụọ ya naanị ya dị afọ na ya ewerere ala na nye kpọwa ụmụ ya dat na enwekwala ihe na-eme n'elu ụwa ma na ndụ ma na ọnwụ ha anaghị ala chite mgbe ha nụnụ ruo ebi ebi na ala na ọwụzi ala Maazị Ikendụ wụkwana nna nna m na otu a ka ọ dị na ihu Maazị Ikendụ ruo na ihu nke nna gị gị kpa ha nna gị direct ugbu a na nna gị anwụọ na gị nwa dị next ọkpara nọchiri mbereji ụmụ Maazị Ọsọndụ abịala ghazie ala n'aka na ha ga-ewere n'anya ike ha ewere ya n'ike na ijighị ego polisi ijighị ego amị
na ihe bịara wụ ntọala na ala awụ ha ala dara n'ike na mpaghara anaghị mmadụ ala n'ike na ihe awala enyere ya enye ugbu a na na-anarazi unu ala anọ n'anya ike na ọ dị ha mma ọ dịkwa na ha mma na elu tole ala tole na as long as ala ụmụ ọsọ ndụ werere ala n'anya ike na enwere ihe ala ji wụrụ nke unu site ugbu a gaa n'iru ọgụ ahụ nna gị lụrụ wee lọta ala na ị na-recall ya unto them generations after generations na ha ga na-alụ ọgụ ga-adịrị ha ha ga-eji ọgụ mere nri ebe ụlọ ọrụ ha ọgụ n'ụlọ ha ọgụ ezinụlọ ha ọgụ na ha ga-alụgide ọgụ na ọnwa ala alụtara n'ọgụ ala ejiri kelee nna m ha sị mba dị afọ na ọgụ nna m lụrụ ka ị na-erestore back unto them ọ naanị mgbe ha ga-amara ihe nna m mere nna ha na ha ga-alụgide ọgụ niile ga-ama ha agaghị enwe mmeri enweghị ọgụ ha ga-alụ ha ga-enwe mmeri until ha ebilite were ihe ahụ ruru nna m enyere nna m ejiri kelee ya na ọgụ ọ lụrụ ọgụ ọma ọ lụrụ ha ewere ala anyị achị ndị nwe ma ọ wụghị ya ha ga-alụgide ọgụ ezinụlọ a ga-alụgide ọgụ enweghị ihe dịka udo ha ga-alụgide ọgụ ebe ụlọ ọrụ ha ga-alụ ọgụ generations after generations ha ga na-alụ ọgụ ala ejiri tie nna m aka n'obi fụ ịlụla ha ma ga-alụ ha agaghị ala ikwucha anya gị were aja ahụ wụbaga ya aja ili nna ha wụbaga ya n'ala ahụ were agba ilu 7 na ihe awa agba ilu na ọwa otu o chigoro m n'obi ga-echebaga agba ilu ahụ gaa ndị mpa ahụ those elders nọ n'azụ ha akwụpe mmanya ahụ wụọ mmanya n'ala ahụ ha sị gị gịnị ise ha ekwucha ya nwanne m lawa the reason o ji dị mma ka ebi ya witness wụ mgbe mkpamkpa ga-ebuwe na the family the particular man anaghị ala ahụ mgbe ihe o metere ha wara ya mmiri ka enwe mmanụ 1 or 2 ga-agagwa ya sị ihe ọnọdụ agakwa wo ogu this man jụrụ n'ala ala na awụ ha alụ werekwe na ala na ga-ewegara onye nwe awụ nna nọ n'oreliziri ala nga ọ sọkwara ala aghara were na ala ga-enye onye nwe ka e nwee witness akụkọ ga-akọ mgbe mmiri bidoro mawa ha ka agwa ha ebe mmiri na problem ha shi ka ha nwee ike mee gịnị loghachita bịa settle with these people amarụta ga-eshi dozie were ala ha nye ha ọ ha mezie ya wụrụ ihe emege from their own consent udo enwe ike gịnị chia ma ọ wụghị ya ọ ga-work by the special grace of God onye nwe ihe ga-enwere ihe ya ị nọ ngala ana na mmadụ ihe n'ike ihe m na-eji mbịa pụsa ihe na owo ka onye ọzọ mụrụ akụ adị ama ma ụdịrị ihe bịa n'ụzọ gị agbala lekaleka ibe na-egbufu enwe jụọ ogu naanị jụọ ogu gị gachi ike ijidekwa n'ike polisi jide valid documents gawa na court unu ị ga-enwe mmeri mana onwe ihe dị ụtọ a ụdịrị ihe abịakwute ṅụ ikweta na iji ha ego ịmara ikikere dị n'iji ogu onye aka ya dị ọcha ị need hụ polisi na amị udo dịrị ọnụ